ngwana ba ka na-ewetazi akụkọ ma tupu anyị apecha aka ụwa narị kwuru narị ndị mmadụ nọkọtara na nke Dr. Francis Owoh na ụmụ atolo Efitan na Enugwu-ukwu na iji wee tie aka n'obi maka ọnwụ nwunye ha bụ Oriaku Juliana Owoh ada ndị bụ Okoye bụ onye eliri ma ọ gbara afọ 56 wee la mmụọ di ya ma ya na di ya biri afọ 28 ọ bụ onye ụka Katọlik akwara ya na St. Teresa's Catholic Church Enugwu-ukwu ịmana Chigbata pụtara anya aka Aja ahụ nke Catholic Bishop of Awka Diocese Most Reverend Paulinus Ezokafọ nọ n'isi ya bụ onye chetere ndị otu Kristi na ọnwụ bụ ihe ga-elutu onye ọbụla nọ ndụ ma gosipụtakwa mwute ya nyegara ezinụlọ ahụ nke ọ gwakwara ha ka ha na-ebi na udo ịfụnanya na-agbanyere nnukwu ọnwụ bịakwutere ha. Di onye a na-eme enyimozu ya bụ Dọkịnta Owoh onye bụ ọzọmkpu na obodo Enugwu-ukwu bụkwara otu onye na kabinet eze ọdịnala ahụ bụ onye akasiri obi site na ọtụtụ ndị mmadụ ndị gụnyere Chief Philip Nwoji yanakwa ndị otu ya na kabinet ahụ ndị gụnyere Ambassador Elijah Onyagba, Chief Ima Okafọ, ndị kwupụtara ezigbo ndụ na ihe nlụpụta Odoziakụ Owoh lụrụ mgbe ọ nọ ndụ na obodo ahụ. Ha nyekwara ezinụlọ ahụ nkasi obi ikwudosi ike na Chukwu na-agbanyere ọnwụ nne ha na otu ntụziaka ahụ na ịkasi ezinụlọ ahụ obi. Onye na-anọchite anya Anaọcha njikọ ọka Dunukọfịa Federal Constituency na ụlọ omebe iwu nke National Assembly bụ Chief Dozie Nwankwọ, onye bụ nnukwute onye ndụmọdụ gọvanọ na ihe gbasara nkwado ndị ntorobịa bụ Dọkịnta Nelson Omenoha, kwusiri ike na onye a na-eme mmemme enyimozu ya bụ onye biri ndụ metụtara ndị mmadụ nke ha gwara ezinụlọ ahụ ka ha rie uju dịka ndụ nwere okwukwe na Chukwu. Na okwu nke ha na oge mmemme enyimozu ahụ, onye bụ National President nke otu People's Club of Nigeria bụ Dọkịnta Joe Ilonze, onye bụ chairman otu ahụ nke Toronto branch bụ Chief Onyeka Chika, bụ ndụ kasiri Dọkịnta Owoh obi dịka o si bụrụ nnukwu onye otu ahụ. N'okwu nke ya, di onye a na-eme enyimozu ya bụ Dọkịnta Owoh bụ onye kwuru na ọnwụ bụ nnukwu ihe mwute nke nwunye ya bụ onye dị ya n'obi yanakwa ụmụ ya. Ọ kọwara nwunye ya dịka onye kwesịrị ịtụkwasị obi, onye na-elekọta ma nwee ezigbo obi nke alụmdi na nwunye ha bụ nke jupụtara na obi ọṅụ. Ịbịa ịkasi ezinụlọ ahụ obi site n'aka otu dị iche iche, ndụ enyi na ndị ikwu na ibe bụ ihe gosipụtara na oge mmemme enyimozu ahụ.